Eli habara. Isa ele ihe ọgwụ. Na Arushi Asaa awaghị ọjị ọtụtụ. Ọjị mbuso za ewara abụrụ ise. Mbekene ya. Ọjị Igbo. Ọ bụrụ ise ihe ọwụwa ọjị udo. Ụmụarụ na ya. Etiri eme na ngozi emege. Ọkọ ọjị na ya ndị mụrụ anyị. Ezi ihu nụkwa ya. Dịka anyị na-awa ọjị na Arushi Asaa. Ezi ihu. Oso were ward 1, oso were ward 2, oso ama anyị niile jụrụ nga. Anyị bịara ka anyị kwere Arushi Asaa ugwu. Anyị taa ọjị ụtụtụ n'ụlọ ya ma nara ngọzi. Ọ ka o mere. Arushi Asaa akụcha na-ekwe ya, udo adịrịla. Ezi ihu, udo, ọkọ ọja, udo mbeke, udo, ụmụara, udo, ụmụ ekebi, udo. Anyị n'ụlọ ezuru ngala ọ na-anwụna deeti m nwanne m akwa ịnụ ya na Arushi Asaa ka anyị nọ deebi nwanne m ụbọchị taa onye fere m n'aka o jiri aka onye ụmụ ekebi anwụchara akwa ịnụ ya ọkọ ọja ndị mpa kwa ukwu ọkọ ọja anyị na-ama nzu mbeke nwanne ụmụara akwa ezuru ezu ebee ka anyị nọ na Arushi Asaa ewo anyị maga nzu ụtụtụ anyị naga ngọzi anyị naga ọganihu anyị naga ọmụmụ anyị naga udo otu ka anyị si eme ya n'ala a ndị so obodo agaghị na mma ọ ga-adị ha n'azụ ọnwụchila dede m onye chegara ka ọjọọ dụwa akwa onye chegara ka ọma ka ọma dụwa amen o ji asha atọ oge dụkwa ya lekwe na ọsọ ọjị na ụmụ mkpara lekwe na ọjị ala ọkọ ọhịa lekwe na ọjị ụmụ ekebi lekwe na ọjị ọwụ ọsọ ọjị ya rụọ n'ikwu na mma rụọ onye nta na mma onye sọ agarị ebe na mma ọ ga-arị ya na mma Arushi Asaa lekwe na ire ọjị taa na ọ na-atakwara ere ụmụ ọnụ ihe awa ụkụtụ lekwe na ire ọjị taa ma ndị nọ n'ije ma ndị nọ n'ụlọ ma ndị nna anyị ma ikwu anyị ma ibe anyị bịakwutere anyị nọ ala eji olekwa na ọrụ ọjị taa ọ na-atakwalere ụmụnne anyị amen otu a ka anyị si eme ya n'ala ezi ihu ụmụnne anyị na-abịakwute anyị na-agakwugakwa ha mmekọ nwanne na ibe ya onye na-eweta udo weta ọganihu ọkọ ọja kwubi okwu amen ha wụ ụmụ dibịa n'okpuru Chukwu n'aka ka atụrụ n'aka nyakpọrọ nwụ na-egbu atụ n'egbu Chukwu amasị ha ndị nwere nkwa ga-amasị ka ndị ndụ ala eji a ọ bụ ichie na ọkọ ọhịa na-ekwu ezumezu nta ndị echeta ndị echeta ha amasị ha ndị nwere nkwa ga-amasị ka ndị ndụ Chukwu ka ha kpọkwa gị n'ụtụtụ kpọgị na ọtụtụ anyanwụ kpọkwa gị n'ehihie anyanwụ so ihe adịghị mma n'ụwa ọtụ ichike anyị ọ ga-adịrị anyị n'ebe Arushi Asaa ga ọsị nwa mgbe ị mere ụwa asọ ga-adịrị onye wara na mma atọ ndị osochi egbu ndị ekechi ụwa ndị amanyere ekwu amanya na-akwa ndị ka aka ndị osochi egbu asị m oriori nwoke oriori nwaanyị ọbịam nwaanyị mmadụ tọrọ ibi asụ Chukwu oge biri n'otu ụbọchị taa bulara nyere ọcha dị ka anyị si bịa nga n'ụbọchị taa ọhịa maka anyị kwuru bịa iji ọjọọ mana asụ ugwu ji akpịla egwu aka akpịla anyị ọ nwere anyị cheta ihe gburu nwe ya gbukwe ya ochi nwere ahụ ọcha ọnwa egburugwe gbagbuo ya agbụrụ ọbụla nwere anyị ehuhe n'isi asị ma gburu isi ọcha mapụ ya isi Arushi Asaa n'ụlọ gị ka anyị nọ na ngwụrụ nka anyị nọ nwa dibịa asụ nwa dibịa nọ n'iwu nwunye nọ n'iwu nwunye nọ n'iwu akụnụbịa nọ n'iwu ihe enwe ihe aka ihe niile ọsị nwa dibịa na-eme arụ mma asị ọ ga-agbara mgbọrọgwụ nwụọ ọ dị ọka ọrịa agwagwọ tọkwa ya ọ kpọkwara ṅụ mkpọkọrọ dibịa mkpọkọrọ ọrịa chaa ya ahụ niile ahụ niile chaa onye ọka ebie dị ọkọ mfesa ihe ọjọọ ọgwụkwọ ya ọgbake ka chikwuo ụbọchị taa ka ọ ga-amara ha na mma nna m ịkpọ nwoke leve na ata n'ọchịchị n'ụbọchị igbo bike bụ mmezi agwa dị ma onye ka amadị ọha ọzụzụ dị n'okwu elu si mlekwa ọjị bụ aka akwa n'ụbọchị mana ma ọjọkwala nje ndị ọga n'ụzọ ndị ọga na-ekpe alekwa na ọjị amen